Ndị be anyị, nnọọ n'ụbọchị nke taata. Anyị ewetakwala ife omume a na-akpọ ịtụ inu Igbo, mmanụ eji eri okwu. Ka inu nke anyị nwe anyị atụ taata. Inu nke anyị nwe anyị atụ taata bụ inu na-asị na ka ọ dị mgbosi onye olu ya akwa nne, ka onye na-achọta ngaji afụ efu. Ka ọ dị mgbosi onye olu ya akwa nne, ka onye na-achọta ngaji afụ efu. Inu nke ọ takwa akpụ ma ruo nne, mana anyị akọwa ya ka o wee doo nwa afọ Igbo ọbụla anya. Ngwa, mana tupu m na-aga n'ilu, nwanne m nwoke na nwanne m nwaanyị, biko subscribe, share ma follow. Asị m gị subscribe alụ, share alụ ma follow olu, maka na ọ eme nke nwa ka ụmụ Igbo niile ya eji na-ama inu Igbo onwe. Biko, a na-ayọ, biko, biko, subscribe ma share ma follow. A na-achọkwa ka ụmụ Igbo niile wee na-ama ihe gbasara inu Igbo, ọ wee na-aghọta Igbo ma na-ama otu esi atụ Igbo, ma na-ama otu esi atụ inu Igbo, maka na onye makwa otu esi atụ inu Igbo, ọ ya abalị ya ọ bịa n'obodo, bịa na nzukọ ụmụnna, bịakwuo na Naijiria anyị, o nwere ife ya aga ikwuo, asị mba, onye nwa nwe akọ na uche. Ife nchọpụtaziri na kịta, ụfọdụ ndị nwe akọ ma fe enwere uche, mana onye mara inu Igbo, mara etu o si atụ ya, mara ebe a na-ekwu, onye afụ nwezu akọ na uche. Ngwa, ka anyị na-echekwa azụ n'inu nke anyị kwu, inu na-asị na ka ọ dị mgbosi onye ori akwa nne, ka onye ọ na-achọta ngaji ya fuo. Ka onye bụ onye ori, onye ori wee ya aga, onye na-ewere ife ọ na-enwere, ịtọwa ife owere, ịtọwa aịza owere, ịtọwa efere owere, ịtọwa ngaji owere, ife ọ na-ịtọwara, ife ọ fụrụ na ụlọ nke owere, nke ndị nke o were, ọ baa ha n'ụlọ onye nke ọjọọ, ebe a na-akwụ ozu ma ebe a na-eme mmemme, ọ pụta ọfụ ngaji, ngaji eji wee na-eme ife owerie, ọfụ efere owerie, ọfụ azịza owere, ọfụ nkata owere. Hey, and ihe bara ndị eje si na ka ije tụọ onye ori ma ọ si na ka ije werie, mana ndị mmadụ na-asị ka otu esi ka otu esi malụ, ka otu esi fụ, ka otu anyị esi cheta ife anyị nwa afụ efu. Ya na-asị ngwa, ife anyị eme ya abalụ bịa, ya abalụ bịa, ọ be mmadụ, ọ nwoke ka ọ ya abalụ be nwoke, si ya na-achọ ife na onwe ka ọ dị. Ndị mmadụ na-asị na mgbọsị onye ori ya akwa nne, ka anyị achọta ngaji anyị fụ efu. O nke emegideza ife nne ya wee nwa, ma nne ya wee nwa. Ọ mara n'ala Igbo, mmadụ nwa, ndị mmadụ ya na-abata, ndị ya ewepụtacha n'ife ife dị n'ụlọ ya pụta ezi. Nke efere ahụ izotecha, nke ọ na-epụta, ewepụtacha ya, nke pụtara ewepụta ka i wee na-akwụ oke. Asị na ụbọchị ahụ ka ndị ọnụ ji echeta ngaji afụ efu. Nke ụbọchị ahụ ọ ya akwa nne, onye pụta ohi, onye na-esikwa anya sị, "Hey, nke kwa ngaji m nke were eti na akpa, nke gwa efere m." Esi nwa ya nwoke Emeka na efere wee na-alụ m, nke gwa nkata m, ee, ma ọ bịa na we na-alụ m be m. Ndị ga onye na-eso echetacha ife efu efu, maka na a sị na ajọ omume dị njọ dịka ntụ kpofuo mkpụrụ n'iru, kpoo n'azụ. Mgbe onye ahụ onye ọ na-echetachakwa ngaji afụ efu, mgbe ahụ ka onye ori ama na ife ọ na-eme adịghịkwa mma, na Okeke makwa ife ọma, Okafọ makwa ife ọma, nwa ife makwa ife ọma. Ka ebe a na-atụ inu nke, ka ebe a na-eyi uzu ọ, ndị agụfa na-eme ife ahụ nke papụta eme eweta, a na-abịa n'ebe na-anara ya ife, a na-eweli ya, a na-asị na nkwa na ife ọma na nke ife eji ewe eme, na ya mara na ife afọ na-ewe bakwara ya uru. Nke ịtọwa ego bịa were mgbe mgbe nke ị na-edezi ede, ị na-edi ede, mbọsị mbọsị ọ ya abịa, ọ ya eme nke ị bịa were. Maka ka m kwuo ya n'ụdị ha nke ire onye ọbụla ya nke ọ na-alụ ọrụ, onye na-alụ ọrụ mmadụ ọrụ, ọ pụta, ọ bịa alụ ọrụ ya ọrụ, onye efe eji ego 5 alụ, ọ sị na ego 10. Ya asị a ọkwa maka na anyị na-enye ya ọrụ nwa, ị na-enyezi ọrụ, ọ na-awọrị isi n'oke egwe ya nkịtị. Ma ozi nke mbọsị ọ ya akpọghị nke ihe eji ofu ego alụ, isi anụ ego giri ka ihe eji ọrụ ya, maka na ife ọ mere ka emekwuru ya, maka ọ na-adị mma aka nri kwa aka ekpe, aka ekpe akwa aka nri. Ọ ya adịrị anyị mma, ọ ya adị nwoke mma, ọ ya adịrị nwaanyị mma. Ka emesịa. Biko, chetakwa ka ị subscribe, like ya ma follow. Ngwa, ka ọ dị.